Ọta m gị na amara nke mgbanwe. Abụ nwanne gị nwoke Pastọ Uchechukwu Augustine Okoye. Aha isiokwu anyị n'ụbọchị nke taata bụ usoro nzọpụta nke Chineke. Usoro nzọpụta nke Chineke. The topic is the methods of God's salvation. Akwụkwọ ọgụgụ anyị ga-esite na Luk isi nke 23 site na amaokwu nke 39 ruo na amaokwu nke 43. The text is from Luke chapter 23 from verse 39 to verse 43. Ọ sị, otu n'ime ndị ahụ na-arụ ọrụ ọjọọ ndị a kwụbara na kwurukwu kwa ya sị, gị onwe gị abụghị Kraịst, zọpụta onwe gị na anyị. Ma ibe ya zara ya wee bara ya mba sị, gị onwe gị adịghị atụ egwu ọbụna Chineke, ebe ị nọ n'ọmụmụ ikpe ahụ. N'eziokwu, a makwara ikpe ziri ezi n'ihi na anyị na-anata ihe kwesịrị anyị mere, ma ọ dịghị ihe ọbụla onye a mere mehiere. O wee sị Jizọs, cheta m mgbe ọbụla ị ga-aba n'alaeze gị. O wee sị ya, n'ezie asị m gị, taa ka mụ na gị ga-anọ n'alaeze. Ihe mere ebe anyị gụrụ bụ mgbe Jizọs Kraịst na-anwụ n'obe Kalvarị. Ka ọ na-anwụ, ọ dị ndị ori na-abụ sokwu ya anwụ. Ofu nke ọzọ nọ ya n'aka nri, nke ọzọ nọ ya n'aka ekpe. Ka ha na-anwụ, ofu nke ọzọ wee sị ya, o bụ ụzọ kwagodi ya emo, ị zọpụtaghị onwe gị, zọpụta onwe gị nụ, ka anyị mara na ịbụ onye nzọpụta anyị. Emo ka ọ na-akwụ ya were ekwu okwu a. Ma nke ọzọ gwara ya sị ya, ị naghị atụ egwu, anyị bụ ndị kwesịrị ọnwụ anyị nọ n'ime ya. A mara anyị ikpe ziri ezi, mana nwoke a nọ n'etiti anyị, onwe ka o si mejọọ, o kwesịghị afụfụ anyị na-ata taa. O wee mee gịnị? Ọ kpọọ Jizọs Kraịst maka nzọpụta ya. Kraịst wee nye ya nzọpụta. Achọrọ m ka ị maragodu na ka o si wee gaa bụ na ka Kraịst nyere ya nzọpụta, n'ihi na o kwuru sị, taata ka m na-aga n'alaeze. Mana nke ọzọ esoghị Kraịst gaa alaeze. Achọrọ ka ị maragodu na mmadụ na-abụọ a, izi mbugodu, ha bụ ndị njọ, ha mejọrọ, ha na-abụ bụ ndị ori. Nke ịbụọ, amara ha ofu ikpe. Nke ịtọ, Kraịst na-anwụ maka ha na-abụ. Gịnị meziri? Nke ịnọzi, ofu gara ọkụ mmụọ, ofu nke ọzọ gaa alaeze n'igwe. Achọrọ m ka ị mara na o nwere usoro nke ahụ gara alaeze n'igwe ji wee gaa alaeze n'igwe. Nke gara ọkụ mmụọ ejighị, emeghị. Ọ dị ụzọ ihe ise nwoke ahụ bụ onye ori so Kraịst gaa alaeze n'igwe mere wee gaa alaeze n'igwe. Ọ bụrụ na ị ga-abụ onye ga-aga alaeze n'igwe, ị ga-esokwazi ụzọ ise a maka ịga alaeze n'igwe gị. N'ihi na ka Kraịst zọpụtara ya n'oge ahụ, ọ ka na-azọpụtakwa ruo taa. Onweghị mgbanwe.
ọ ga-enye gị nzọpụta ma ọ bụrụ na ị soro ụzọ ihe ise a nwoke a bụ onye ori soro wee nwee nzọpụta, nke ọzọ na-esoghị wee bụrụ onye laa n'iyi. Kedu ụzọ ihe ise nwoke a soro wee nwee nzọpụta ga-abụ isoro enwee nzọpụta nke gị? Nke izi mbugodu, onye ori ahụ kwetere na o mehiego, o kwetere na o mejọgo, dịka akwụkwọ nsọ si wee kwuo na amaokwu nke 40. Nwoke ahụ kwetere na ọ bụ onye ikpe mara. Ọ bụrụ na ị ga-enwe nzọpụta nke Kraịst, izi mbugodu bụ ikwete na imejọgo Chineke, n'ịdago okwu nke Chineke. Chineke mee ka ị mara, mekwazie ka m mara na ndị Rom isi nke 3 amaokwu nke 23 sị na anyị niile emehiego megide ya, imejọgo Chineke. Mana ụmụ ụfọdụ anaghị ekwe na ha emejọgo Chineke. Ha bụ ndị ezi omume n'ilu nke ha nwa ma ọ bụghị n'ilu nke Chineke. Ọ bụrụ na ị ga-enwe nzọpụta, izi mbụ ị ga-ekwetegodu bụ na imejọgo Chineke. Nke ịbụọ, nwoke onye ori a kwetere na o kwesịrị ụgwọ ọrụ ihe o mere, dịka o si wee kwuo na amaokwu nke 41. Ọ sị na ikpe a mara ha bụ ikpe ziri ezi, na ha nwe nọ n'elu obe a bụ ikpe ziri ezi ka ọ bụ. O kwetere na o kwesịrị ụgwọ ọrụ njọ o mere, ihe ọjọọ o mere. Ihe ị ga-eme nke abụọ bụ na ị ga-ekwete na ị kwesịrị ụgwọ ọrụ gị bụ ụgwọ ọrụ mmehie. Akwụkwọ nsọ kwuru otu a sị na onye ọbụla mejọrọ ọnụ kwesịrị ụgwọ ọrụ mmehie. Gịnị bụ ụgwọ ọrụ mmehie? Ọ sị na ọ bụ gịnị? Ọnwụ. O kwuru otu a na ndị Rom isi nke 6 amaokwu nke 23. O kwuru sị na ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Ọ bụrụ na imejọgo Chineke, ị kwesịrị ọnwụ. Ọ bụghịkwa ọnwụ enu arụ sọsọ, ọ bụkwazi inweta onwe gị n'ọdọ ọkụ ji brimstone ere ebi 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 ebi. Ọ bụ ọnwụ akwụkwọ nsọ na-atụ aka na Rom, ndị Rom isi nke 6 amaokwu nke 23. O nweghị ọnwụ ọzọ na-abụghị ịnọ n'ọdọ ọkụ ebi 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 ebi. Ọ bụ ụgwọ ikwesị ịnata n'aka Chineke n'ihi na imejọ gị ya. Ọ bụghị mmasị gị, ọ bụghị mmasị m onwe m na-ekwu okwu a, mana Chineke sị na ọ bụ ya bụ ụgwọ ọrụ mmehie. Onye ori a kwetere na o kwesịrị ịnata ụgwọ ọrụ ya dịka o si meghee, o si mee ihe na-adịghị mma. Nke ịtọ, nwoke onye ori a kwetere na ọ pụghị ịzọpụta onwe ya, kpatara o ji wee sị Jizọs, nye m nzọpụta, cheta m n'ala eze gị. O kwuru otu a na amaokwu nke 42. Ọ kpọrọ Kraịst n'ihi na o kwetere na ọ pụghị ịzọpụta onwe ya. Nke ite ị ga-eme bụ na ị ga-ekwetegodu na ị pụghị ịzọpụta onwe gị, n'ihi na ị pụghị idebecha iwu Chineke niile. Chineke mee ka anyị mara na James isi nke 2 amaokwu nke 10 na ọ bụrụ idebecha iwu ya niile wee daa ofu ụzọ n'ime iwu o tiri, na ikpe iwu niile ahụ amago gị. Kpata o ji wee sị na ezi omume anyị dị ka ngịrịga akwa n'iru ya. Na Aịzaya o kwuru otu a isi nke 64 amaokwu nke 6. O mee ka mara na ezi omume anyị dị ka uwe rụrụ arụ n'iru Chineke. Gịnị ka o ji dị otu a? N'ihi na mgbe ị na-eme nwere njọ nọ n'ime ya. Ọ bụ iwu Chineke ka ị na-atụkwasị obi na ọ enye gị nzọpụta. Iwu ya dịkwa mma, mana anyị bụ nsogbu.
n'ihi na anyị apụghị idebe nwu ha ncha niile kpata ezi omume anyị ji wee dị ka gịnị ngịrịga akwa. Chineke ama nnabata ngịrịga akwa gị maka inye gị nzọpụta, n'ihi na Chineke bụ nsọ nsọ nsọ. Ọ bụrụ na ị ga-enwe nzọpụta, kwetegodu na ị pụghị ịzọpụta onwe gị. Ọrụ gị, ezi omume gị, aka gị dị ọcha, ihe sokwa gị na-eme ka obi dị Chineke mma apụghị inye gị nzọpụta, dịka nsi wee kwuo, n'ihi na o nwere njọ nọ n'ime ya. Nwoke onye ori ahụ kwetere na ọ pụghị ịzọpụta onwe ya. Nke anọ, o kwetere na ọ bụ Kraịst sọọsọ ga-enye ya nzọpụta. Kpatara o ji wee kwuo n'amaokwu nke 42 sị, onye nwe m, cheta m ka ị na-ala n'alaeze gị. Ọ bụrụ na o kweteghị na Kraịst ga-enye ya nzọpụta, ọ karịa ịbịa kpọrọ ya ka onye ya nzọpụta. Ọ fụgo na ọ pụghị ịzọpụta onwe ya, dịka nsi kwuo na nke 3, mana o kwetere na Kraịst ga-enye ya nzọpụta. O wee mee gịnị? O wee kpọọ ya, n'ihi na o kwetere n'obi ya. Ndị be anyị na-ekwu na-asị na ọ bụ okwu ekwuru ekwu bụ obi afụrụ anya. O kwetere na Kraịst ga-enye ya nzọpụta, kpata o ji kpọọ ya maka nzọpụta ya. Ọ bụrụ na ị ga-enwe nzọpụta, ihe ị ga-eme bụ na ị ga-eji okwukwe gị niile tụkwasị na Kraịst, n'ihi na o zuru oke. Nwee ka o si mejọọ Chineke, ma o were onwe ya nye n'elu obe maka nzọpụta gị. Ajọ nke ị mara na ọ bụrụ na ị ga-enwe nzọpụta, ọ bụ sọọsọ okwukwe gị na Kraịst. Enweghịzi ihe ọzọ ị ga-eji ma ọ bụ si na ya nwee nzọpụta abụghị gịnị? Okwukwe gị na Kraịst. Kraịst na onwe ya, tupu ọ gawa n'elu obe ịnwụ maka gị na mụ onwe m, gịnị ka o mere? O kwuru sị na akwụkwọ Jọn isi nke 3 amaokwu nke 15 sị na onye ọbụla ga-ekwete na ya dịka onye nzọpụta ya, onye ahụ apụghị ịla n'iyi. Onye ahụ ama nganata ọkụ mmụọ, ma onye ahụ enwego gịnị? Ndụ ebighị ebi. Ọ sịghị onye rụrụ ọrụ, ọ sịghị onye jere ụka, ọ sịghị onye nyere onyinye, ma onye bụrụ Chineke abụ. Ọ sị na onye ọbụla ga-eji obi ya kwete na Kraịst dịka onye nzọpụta ya, onye ahụ ama ngazi ọkụ mmụọ, onye ahụ amalazi n'iyi, ma onye ahụ enwego ndụ ebighị ebi. Ekweta na ọrụ gị, ekweta na ihe ị na-eme maka ime ka obi dị Chineke mma, ma ọ bụ ikpere ya, ma ọ bụ inye otito, ma ọ bụ inye onyinye nyere ndị mmadụ aka. Ọ bụ ihe ndị a ka ị ekweta maka nzọpụta gị, n'ihi na gịnị? Achịkọta ọrụ gị niile, o nwere ntụpọ n'ime ya, mana ọrụ nke Kraịst enweghị ntụpọ. Aka o ji wee bụrụ na ikweta na ọrụ nke Kraịst, kweta na ọ bụ ya bụ onye nzọpụta gị, sọọsọ inwe nzọpụta. Onye ori ahụ nso Kraịst gaa alaeze n'igwe. Nke 4 bụ na o kwetere na Kraịst ga-enye ya nzọpụta, kpata o ji wee jiri ọnụ ya kpọọ ya, Kraịst wee nye ya nzọpụta. Kwete na ọ nweghị ihe ọzọ nye gị nzọpụta na-abụghị sọọsọ okwukwe gị na Jizọs Kraịst. Nke 5 o mekwaziri bụ na ọ kpọrọ Kraịst maka nzọpụta ya, dịka akwụkwọ nsọ si wee kwuo na amaokwu nke 42. Ọ bụrụ na ị ga-akpọ Kraịst maka nzọpụta gị, ọ ga-enye gị nzọpụta. Ị kwetere n'obi gị, dịka nsikwuo na nke 4, were ezi ọnụ gị kpọọ Kraịst, ị ga-enwe nzọpụta. Kpọọ ya maka nzọpụta gị, ọ ga-enye gị nzọpụta. Ọ bụ ihe o kwukwuru, kwe na nkwa na ndị Rom isi nke 10 amaokwu nke 13 sị na onye ọbụla kpọrọ Kraịst ka a ga-enye nzọpụta. Onye ọbụla kpọrọ Kraịst ka a ga-enye nzọpụta. Ọ bụrụ na ị kpọọ Kraịst, ị ga-enwe nzọpụta. Ka nwoke onye ori a kpọrọ Kraịst, Kraịst wee sị ya n'amaokwu nke 43 na tata ka mụ na gị ga-anọ n'ala eze. Ha ịtọ nwụrụ, ma nke ahụ kwọrọ Kraịst emo, na-ekweta gị na ya, kpata o ji kwọọ ya emo, gara ọkụ mmụọ. Ma nke ahụ kweta na Kraịst ma kpọọ ya,
gbanarịrị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi. O so Kraịst gaa ala eze n'igwe iji gosi na ọ bụghị ọrụ ya, n'ihi na asị ka mụ na gị maa ya ikpe site n'iwu Chineke. Ọkụ mmụọ ka ọ na-eje. Ọ fụghị mmadụ ibia n'anya. O nweghị onye ori fụrụ mmadụ ibia n'anya. O jeghị ụka. O meghị mmiri chukwu. Ma o so Jizọs Kraịst gaa ala eze n'igwe. Gịnị ka o mere? O mere ụzọ ihe isaa wee nwee nzọpụta, n'ihi na ọ bụ ụzọ ihe isaa bụ usoro nke nzọpụta nke Chineke. Ọ bụrụ na ị ga-eji obi gị niile wee kweta na Kraịst ma kpọọ ya n'ụbọchị nke taata, ị ga-agbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi. So Kraịst bụ onye ga-enye gị nzọpụta. O nweghịzi ụzọ nzọpụta ọzọ Chineke na onwe ya nyere. Ị ga-esi na ya gbanarị ọkụ mmụọ nakwuru ya, na-abụghị sọsọ kweta na Kraịst ma kpọọ ya. Ọ bụ mmasị Chineke na onye ori ahụ gara ọkụ mmụọ ga-eme ka onye ori ibe ya maka ịga alaeze n'igwe. Mana Chineke bụ onye nyere anyị agụgụ isi. Anyị ka ọ dịziri iji obi anyị niile nabata Kraịst gbanarị ọkụ mmụọ. Ọma nnu gị aka gị ka ọ dịrị ịnabata Kraịst, maka onu oge aka ọ dịzie ka Chineke abụ nke ndị oyibo na-akpọ partial. Ma ilu na-abụ onwe ndị ọ fụrụ n'anya iche. Ọ fụrụ ụwa niile n'anya, onwe onye ọ fụrụ n'anya iche. Ọ bụ mmasị ka anyị nche nọsịa n'ụwa a nakwuru ya n'ala eze ya. Onweghị onye ọ chọ ka ọ laa n'iyi, mana onweghị onye ọ ga-enu aka ịga ala eze ya kwarịna n'iyi. O mego ka anyị mara na ya anyị bụ ndị njọ, anyị kwesịrị ọkụ mmụọ. O wee zitekwazie onye nzọpụta bụ Jizọs Kraịst nọ n'elu obe na-anwụ. Ọ bụghị ọsọ maka ndị ori na-abụọ a, ọ bụkwazi maka gị onwe gị na mụ onwe m. N'ihi na Kraịst ka o nyere nzọpụta oge ahụ, ọ ka na-enyekwa ya ruo taa. Ka nwoke onye ori ahụ mere ụzọ ihe isaa nwee nzọpụta, imekwazie ụzọ ihe isaa ị ga-enwe gịnị? Nzọpụta nke gị. Chineke chọrọ inye gị nzọpụta site na ọkpara nwa ya bụ Jizọs Kraịst. Mana izi mbụ ị ga-ekwetegodu na imejọgo Chineke. Nke ibu ị ga-ekwetegodu na ị kwesịrị ụgwọ ọrụ gị bụ ọkụ mmụọ. Nke ite ị ga-ekwete na ị pụghị ịzọpụta onwe gị, n'ihi na ị pụghị idebe iwu Chineke niile. O nwere ebe ị ga-esi rie mperi. Nke ịnọ, maragodu na Chineke ezitego Kraịst ọ bịa rụọ ọrụ maka nzọpụta gị, rụchaa ya, nke bụ n'elu obe. O kwuru ụzọ okwu 7. Nke 6 o kwuru sị na ọ gwụsiwo. Ọ gwụsiwo. Nke 7 o kwuzie sị, nna m, n'aka gị ka m lara mmụọ m nye. Ọ bụrụ onye nwụrụ anwụ. Achọrọ m iweta mmụọ gị. Na nke 6 a Kraịst kwuru, ọ sị na gịnị gwụsịrị? Ọrụ nzọpụta gị ka ọ rụchara. Mgbe mmadụ bịa rụchara gị ọrụ ị kwesịrị ịrụ, o nweghịzi ọzọ ị ga-arụ. Kraịst abịaghị ọbịa sị oke ka anụ fọrọ gị ụfọdụ, arụgo m nke dịrị m, rụọ nke dịrị gị. Gbasara ọrụ nzọpụta gị, o nweghị nke ị ga-arụ na ya. Kraịst rụchara ya. Ọ sị na ọ gwụsiwo. Ya dịrị gị bụ ime gịnị? Iji obi gị niile tụkwasị na Kraịst ma kpọọ ya. Ime otu a, Chineke ya afụ okwukwe gị, nye gị nzọpụta. Dịka Kraịst ji wee fụ okwukwe onye ori ahụ, wee sị ya, tata ka mụ na gị ga-anọ n'ala eze. O wee bụrụ onye nọsị n'ụwa a gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebi ebi. Ime ihe ndị a, ị ga-enwe nzọpụta nke gị. Inwe ha na nzọpụta a n'ụbọchị nke tata, inweghị ebi ebi dịka ọ dịziri. Ma ọ bụrụ mmasị m ga-asị gị ka ị na-anụ onu a, jiri obi gị niile nabata Kraịst ma kpọọ ya ka onye gị nzọpụta. Ọ bụ ihe nwoke onye ori ahụ mere ma nwee nzọpụta. N'ihi na imejọgo Chineke, kwesị ọnwụ, ị pụghị ịzọpụta onwe gị, mana onye nzọpụta abịago rụọ gị ọrụ nzọpụta, rụchaa ya. Gịnị dịziri gị?
were obi gị nabata ya ma kpọọ ya ka enwee nzọpụta. Ọ bụrụ na ịchọ enwe nzọpụta nke Chineke taa, achọrọ m ka i jiri obi gị niile na ekpere anyị ga-ekpe n'abalị a. Nkwuo na ekpere anyị soro nkwuo, gị na-ekwukwazi, kwetekwazie n'obi gị ka ọ fụ okwukwe gị nye gị nzọpụta. Onweghị onye ga-afụ okwukwe gị na-abụghị ma igosi ya n'ọrụ, mana adịghị ọmasị gị na ọ bụrụ gị enye gị nzọpụta. Okwukwe gị sọọsọ na Kraịst bụ onye nzọpụta gị ezugo oke inye gị nzọpụta. Ma achọ nke ị mara na Chineke ya afụ okwukwe gị ahụ maka inye gị nzọpụta. Mgbe ọ fụrụ na ikwetego na Kraịst, ọ ga-enye gị nzọpụta nke ya. Onye ha anaghị ya nwego nzọpụta ebi. Ịbụgo nwa ya ebi. Nwego amara ịgara ala eze n'igwe, ọ dịgoro gị ebi. Iji gosi na ọ bụ ọrụ nke Kraịst. Ihe dịrị gị bụ ime gịnị? Kwete na Kraịst. Gịnị ka ị ga-emezi kịta? Kwete na Kraịst. Ọ bụ ihe isi ike ka ọ bụ? Ọ bụ ihe fịara arụ ka ọ bụ? Iji obi gị kwete na Kraịst ka ị na-ege m ntị n'ụbọchị nke taata. Nke dịrị m ka m na-arụ maka ọ kere ọrụ eke. Nke dịrị m bụ iziga ozi nzọpụta. Nke dịrị gị bụ ka ị na-ege, nabata Kraịst ma kpọọ ya. Nke dịrị Chineke bụ ime gịnị? Ịfụ okwukwe gị rụọ ọrụ nzọpụta na ndụ gị. Ị pụghị ịrụrụ onwe gị ọrụ nzọpụta, so Chineke bụ onye ike nzọpụta dị n'aka. Ka ị kwere Kraịst dị ka onye nzọpụta gị ma kpọọ ya, ọ ga-afụ okwukwe gị rụkwazi ọrụ nzọpụta na ndụ gị. Achọrọ m ka ị mechie anya gị, kpọọ Kraịst ma kwete n'obi gị na ekpere a. Nkwuo isoro nkwuo. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ. Ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ m na isitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst. O wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke ịtọ, wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke taata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Zọpụta m n'ọkụ mmụọ ka m nọnyere gị ebi. Daalụ onye kere ụwa. Daalụ Chineke m maka nzọpụta inyere m n'ụbọchị nke taata, n'ihi na ekwere m na Kraịst. Amen. Achọrọ m ka ị mara na ọ bụrụ na ị nabatago Kraịst dịka onye nzọpụta gị, nwego gịnị? Ndụ ebi. Daalụ hinne ka isi nabata Kraịst n'ụbọchị nke taata. Abụ nwanne gị nwoke Pastọ Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church, Anambra State. A na-enwekwazi ọgbakọ ụbọchị ụka ọbụla o jiri ọkara gafee elekere 9 na mgbede. Kwazi anyị na-enwekwazi ọgbakọ na elekere nke 5. Ụtọkọrịkwazi na ụbọchị Wednesday anyị na-enwe Bible Study and Prayer Meeting. Ọ na-abụkwazi na elekere nke 5. Enwekwazi ihe anyị na-akpọ Bible College. Anyị gbakọrọ aka, anyị na ndị Faithful Baptist College Texas, USA, ịzụ ndị mmadụ maka ime okwu Chineke. Mgbe a zụsịrị gị, a ga-ewetakwaziri gị asambodo nke sikwazi na Texas, USA wee bịa. A ga-enye gị ya n'efu, nweghị ụgwọ ya akwụ. Ebe anyị na-aka ụka ma na-akụzikwazi nkụzi gbasara theology bụ na Destiny Comprehensive Secondary School nke dị n'azụ Obunagụ, Ọka, Anambra Steeti. Daalụ ka isi nabata okwu nke Kraịst n'ụbọchị nke taata. Ka ọ dị.